Fans of Sinuk Media are pleading to authorities the burial ceremony of late Chief Oke Samuel Okonkwo, also Chukwu Kwado, aka Samoko. He died at the age of 62. I want you people to follow this, to watch this video to the end. A lot happened. Yeah, there was a lot of different masquerade display from different parts of the community. Don't skip any of this video. Watch this video. Watch it to the end. But don't forget to subscribe to my channel, share, like, and the comment. Thank you.
You make sure that you put smiling in people who come to your side. Also, you put food on our tables. My eyes are full of tears now that I know you are gone forever. In my next world, you will be my brother again, and again. Rest in peace. Now go. Rest in peace. Okay, rest in peace. Also Chukupado. Rest in peace. Also Zabata. May your soul rest in perfect peace. And your sister, Shiranayo, open every door. I can give you all up. That gentleman, I will give any other can up on the get a Galilee. He may live in my own. Yeah. Because I am now at I will not tell a table at then summon an enemy. Also, above the law, I can about the keys. Iguala, Afromo, Elicano. I want to go because on the microphone. Terafa can it can they get an abono? Ijijane Solumba, Anaro, Dalo. Also to Kupadulu. Founder, great founder, chairman of buying for 30-40 years. Founding chairman. So, can they do born on the United Obanya. Come on, Obanya, we book on Obanya today and Nari. With the highest number of chiefs. As now, you come 1 million. Okay, my Rafuma. I can't check. Okay, Okongo, some Okono, I can't check. I can have I had to listen to you.
mma atụakwana anya anyị na anyị ka ya nọchakwa 50 years ife anyị na-anaba ọgba anyị oriri ofu dara anyị kere unu ihe iji wee kpọọ ya alụ ụka ibe jikọ oge na ọzọ Chukwu kwadoro iji wee lụọ ya alụ ụka sị ka ebe na nyere ya n'ụbọchị nke taata na mmemme akwamozu ya a sị na ụtọ ka atọ na tọpụ ire ezigbote family friend mụ na younger brother ya dịrị ezigbo mma ọzọ dị ọgbọ ọzịkwanụ friends ka ọ bụgolu nwanne maka ele anyị ele mụ na ya si wee dị na famili m ndị ọzọ so tia na anyị ga-abịa ihe melie emela anyị ka anyị bịa nọnyelie anyị makwulu ọzọ Chukwu dewela ọfụma ụlọ ezigbo mmadụ ya na nwanne ya na-eme nwanne ọfụma mgbe m nụrụ na ọ nwụrụ o wutere maka na ife onye ya na nwanne ya na-eme nwanne ọfụma ọ bịa fuele dịka onye kreti nnekwu vacuum mana anyị kene Chukwu na ndụ obiri ndị mmadụ gbara osigharị gbaa aka ebe na ezigbo ndụ na Chukwu ọ nalụ mkpụrụ obi na ndokwa ebe ebele ka ezinụlọ ya kasie na Chukwu gbaa ha ume ka ọ wee nagide wena ayọ Chukwu ka ụmụazị ọ rapụ ka o were amamihe chọọ ha mma o wetekwuo n'ibe anyị eji wee zụba mana ọlụ dịkwa na ya mana Chukwu ya eme amara anyị kenere gị n'ọmarịcha okwu igwara anyị gbara anyị afa gị na nke etu gị ọzọ afa m bụ Chief Kenọbụ Obele ọzọ akụ na aka ya na ọ gụchago echi ichiri na ichi ya lia na-akpọ Community primary school ọ na-abịa na tebụl Agụrụ grammar school anyị kelele unu ka anyị gosite na ebunu ya nọrọ ezi ike ọzọ emene mba amalụ ọfa ji mmanya na envelopu dị ya anyị bụ ndị gị na ha na-abụghị unu jere na tebụl kenekwuo ma nwunye Okechukwu onye ji ọzọ Chukwu kwadoro wee mara kedu ife chikọ unu na ya dịka m kwuru mgbe anyị bịara na tebụl ọzọ Chukwu kwadoro ezigbo memba anyị na Agụrụ Grammar School Old Boys Association a sị na like m kwuru akpọọ mitin abụrụ oke ma na mitin ebido maka na ọbata ma na ọbata ọma njakịrị dị na ya ọka ọnụ dị na ya amụ mitin ewe bido nnukwu ihe mere anyị mana onye nwachara ha eje ọgụgụ anyị na-ebi jọla aka m gwakwara ndị ohe famili ha jiri okwe na ya ebidogo iji ụwa ga anọ ma jisi ike kekwana egwu na-agwa ezinụlọ ha ezinụlọ ha udo ahụ oke chọrọ ka ekwene ka udo ahụ pụọ mba famili ha jisi ike ọmata dị situeshọn ha jisi ike udo ka ahụrụ wee nwee ike too n'ọwaga ndụ ndị ka Chukwu si mechi ya anyị kere egwe na anyị abanye na nke etu gị oge m nwa Dr. Emeka Oguji ọ dị ndị nwanna ya
Nna Erube. National Secretary of the association. I can agree. Dalono, thank you. Dalono. Nosel na nakam ayi kwa unu. Na table. Aina sunu knock ayi unu igwe je kwoku. Iko an meke nune ebe dị ukwuu na ọgwụ ka a na-akwụlo ya nwụrụ anwụ. Anyị wụ ndị Enugu Ukwu ọba Ifekandụ ọba Chidozie Ifekandụ family. Anyị gbu akwa n'ụtụtụ. Anyị bịara anyị na ha weliri nne. Ihe ọhụrụ na anyị na-eme ọdụ nwere ebe adịrọ chenji adụ. Relationship, you know, no toto unu biakwazi bu akwa awena si na ya adịla unu mma daalụnụ shift mmanya enna no ndị nna gochu nya ka ekwu otu awele m ọ bụ ibu family batara n'ebe na Onyinalo Remenike anyị na-asị na ọ ya adịrị ụnụ mma ọzọ ama mmezi na ọnwụ ụlọ otu na họteelụ ndị ọnyụ na-alụ eme n'ike biko o nwere kind of misrepresentation a sị na ka ije bute ife na moto ejezi bute ife ndị ọzọ bịara so o nwere nsọ somewhere. So I want to correct it. Thank you. Just make it. It's all about Kigo. I like it. Bana ya fa gina gano etu di. Awu ndi duwe baari na ogbo. Ije ga tuo na jekwe na be ndebe ife mele. Bu nye ọzọ chukwu kwado. Tukwe na ebe ahụ. Kedu ndị otu bi ife a?
Anya sta jide ka oji mana na ọmọ ọfụma anya sta lapụ ka oji mana ọ dị ọmọ ọfụma kedu okwu akịrị okwu ị na-agba eji wee tie esi n'ụlọ aka maka na ife mere anyị kere gị daalụ nne Abo mun dai da kwa yi kadan da bai fa. Ai bu mu eza wa da. Kedu o chiko no Chimoke Samuel Okonkwo. Okay. Anyị oso anyị. Ọ na-anọnyere anyị, ọ na-agba anyị, ọ kwa anyị n'ukwu ọ na anyị ọ na-aza. Kedu akị na-eti ezinụlọ ya n'obi? Okwu nkasi obi na-enyewe. Okwu nkasi obi na-enye ezinụlọ ndị be Okonkwo anyị. Ọ bụ na ha bee ha die maka na uwe ebighị n'akwa. Ebere m n'isi ha bụ na ọ ga-adịrị ha na mma. Otega anyị na-enye ozi na ula. Ma a sị na anyị aza ozi obibi ọzọ anyị ya abịa ebe a ihe aṅụrị ka anyị ga-eji emesa n'ezinụlọ bụ ndị be Okonkwo ajido n'ụmụ mgbe obe agụ nri. Kedu aba na-etu? Agbala ka ibie na. Agbala ka ibie. Daalụ. Ya bụ ndị be anyị na-asị na ego si ọ bịara be anyị na-anọ aga ọfụma o si anyị je kpọrọ ndị be unu anyị na ya nọkọcha ihe meziri bịa mezie nwee na ihe ọda mmadụ ga-eme karịkwa ugwu ndị a na-akwanye ihe kwesịrị ịkwanyere onye nwụrụ anwụ. Biko ndị ọgọ anyị ndị ezira anyị na-asị unu daalụ anyị ma na unu na-abịa dejeni ndọbandụ my commander ekenekwa m egwu the commander himself. Yes. Ezinụlọ nwa nọ n'okwu ọba nọ n'iru anyị. Ihe biko. Late, anyị na-asị unu daalụ. Ndị a na-abịa kịta bụ excellent sisters. Ọ na-abịa anyị n'anya ịhụ na ha dị excellent, so excellent. Daddy, anya gị microphone ka igwe olu ha. Also one of us. So here are Excellent Sisters Club. So I know ihe mere nu. I wait ebe. I bachapụ mbosi ihe mere. Mana ya mangachi anyị n'iru. Maka na ewete. So ihe mere nu mere anyị. Dịka anyị ji wee sị ka anyị bịa n'onye otu anyị. Anyị wee na-asụ biko. Na-ewe n'iru. Anyị ji mmanya ọbụla ibere pụrụ ebe na-asị biko ka nagide anyị n'ọnwụ. Ọ bụ ibere pọz ije. Oke. Nke bụ nke aka nga. Anyị agatago Excellent Sisters. Anyị na-asụ ndalụ. Anyị kelego ndị bụ ọnụ ọra biko ndị ọga anyị ndị ezira biko si chọrọ oche. Sorry, bro.
biko dịka anyị si kọwa ndị ha na Samuel gụkwara akwụkwọ anyị hapụrụ akụ about 41 years ago ka anyị na-discuss mana anyị na-ekwukọrịta mgbe niile even before ihe mere na-eme anyị na-aka na-ekwu nke o nwere mgbago anyị na-ekwesịrị ike na-etida so na mgbe anyị niile ka o nwere ọwa ọsọ ụlọ Samuel bụ mmadụ ọ na-abịa ebe ọrụ anyị ga-akwa ekiri okpuru ndị aka aka ebe ọ dị n'otu o si dị ewere na abụọ erube na abụọ ya mana otu o si na dị biko ọzọ Obiora Ugoji ofu nwachukwu na-agbala ọgụ anyị na-ekene unu yes ndị be ọkọnkwa egwu ọnwụ n'aka mbisi mbiri biko bịawa nkọ oke nwadịanị so wee nwere anị na mbalaba okonkwo ọnya bụ mmanya ndị a wee jide akwa jide kwe envelopu ekechiri ekechi gaa ga nye microphone ka egwu anyị okwu nwa ọzọ egwu ọnwụ biko ụmụnwadị a na-asọ ya mbụ na mma ugwu egwu ọbịa onweghị ọzọ ha ọnụ ezinụlọ ikeji ana anyị na-asị unu daalụ eziokwu n'ime ndaba ikewe na ya gbatawa n'iwe mgbe anyị microphone na bikọwala anyị Chijioke ifere anyị hụrụ ndị Labour Party na-abịa nke a bụ nke anyị Labour Party nabatara n'uwe Labour Party a na ọcha local gọọmenti daalụnụ ndị na-abata bụ ndị agụrụ ezinụlọ emegwa mmụọ famili dewanụ anyị tụrụ nnọọ emegwa mmụọ famili ụtọ atọrọ na ndụ na agụrụ anyị tụrụ nnọọ otu family bịara ije Ekwanya family
I don't know. All right, you're going to have microphone. The council, Barry. I be I can look my own dear. Now I'm going to Yemen Malay. So only an idea in my Zanity. Because below in Yan Macaine, I say. What do you have those? I will be a water. Once in a ballet, I can a little jungle. There, Jenny. How money gave you? I got no money. I'll wear a panel. I know my time. How much is for money? I don't know. Don't I do it? I am going to keep out. That's the number of money for you. I am around. I am going to do I have to go to the area. I think I can go at home. Darren. I bet you know where. I don't know where or come back to go. Because look on the table, the big much. I know the two of the number. I guess I have a cover. I just got to money. They go to silver. And I see, because I live in Darren. I soon know, you're on the Batari. Can you put my empty river? Donna, Doriana, Daloso, and I'm yellow microphone. On the guy, I soon know Darren. I am a no labia because enwerezi nna ndrele ha anyị wee na sokwela anyị kasị n'aha Jizọs ihe anyị ji were abịa ọ bụrụ mmiri ka olu ewere egote ọwụna ihe ọbụla olu ọwụna aṅara unu nabata anyị dịka unu si fụ anyị biko ndị Good Shepherd anyị so ndalụ eziokwu na nna anyị rapụ were asị ka Chineke na mgbe oge n'udo isi na ike na-arụ nne ọba anyị bụ ọnwa anyị bụrụ mbata anyị na-asị gị nnọọ Goloba, edo mum mazele mona goloba. Ebuma ijele mo, ebuma dasula na mule gumba kaile, mule gumba kanuna goloba. Ebuma ijele mo, ebuma dasula na mule gumba kaile, mule gumba karo bode juna mule gwe. Mule
atụ sọ ka amata afa gị na nke a na-etinye kedu ihe jike gị na ọzọ Chukwu kwado member in also time. Ibe mele nwunye ya ma ibe mele ezinụlọ na-amechitekwa ya gị omego kedu ihe opi na-enye nwunye ya na ụmụ ya ben ayağımı itiyorsun. Okay, you're the life. Okay, and what's all the I will not buy it. Made a lap of Must can't go to the okay, 19 any move and the phone number. Papa Mutaliani, ne mamia, ne papia, Nangula from Wadia. Okay, ne papia, Beba goes. Okay, Dakin it is no note of capitalism. I'm a Tiba Kamo Nasina, or Zemizikwana. If I'm a live the last thing, okay, capitalism. I'm Madame Museum 60, 70, but not 100. Okay, okay, they go there. It's not going to be I'm
already have an account. Sign in. Don't sign in. I can What be password? Okay, I'll call the person. In this arena, please, one outside. Ikenga Fama, Ines Laura, the invincible secretary of this noble order. Formerly known as Ata, yes, it's very much around guarding the procession of Resurrection Kingdom. How's all your man? How's all your man? How's all the job? Also, your girl, I ain't saying no. Obey to Lagua. I ain't canay. Nezeno Girio Kabe. Oh, yeah. I ain't saying no. Hey, I have seen a man that is hardly to be seen, ladies and gentlemen. I ain't never thought also Okuto Loibe. I ain't saying no. Okomele. Obia, not a goli, even rigid Diabube. Obia, I am also former, what's in the mellow? Known is a renowned enigma of the kingdom. What's in Yanga? I ain't never tie. Omume Mungu. Oba Ugodinobi. Ezede Rama. Obia, thank you very much. Also Chubu Padolu, smiling and going into drinking hurricane, that is yes, according to the cost of demands. After Nona Moliamo, Agosino Bata. Yes, ladies and gentlemen, may I humbly hand over the microphone to the indefatigable secretary of this, the vice chairman of this noble order. Noble order in the sense that the kingdom is the first kingdom of this country, Allah Nigeria. Udori, please. Wana nyo kuna siswaye na no kai we no. Udo.
obodo Delunu ndị nze nọ n'ọgbọ obodo niile nwaanyị nwoke ebe ọ dị nọ Delu ewu nwaanyị ikolobịa ihe ọwụrụ na-eme ebe ọwụrụ nọ Delu ndị nze ri nọ n'ọgbọ ndị nwe anarị nọ ebe a ndị nwe anarị nọ ebe a ụmụ mgbe abụ onye anyị nwa na ya eze Obubo Okonkwo Achilo anyị kenere Oke Samuel Okechukwu Okonkwo ọzọ Chikwado nwanne anyị nwoke jewere ihe ndị otu ya ndị nze na ọzọ bịara ka ha mee omenala ndị nze na obere onye otu ha onye otu anyị ka ọwụ jiri anyị ụgwọ anaghị eji ụgwọ anyị bịara ebe a asị ndị nze ndu ka anyị gwa ya ka anyị sapụ onye otu ha ị na-anya hụ na nze niile gbara ọkpụkpụ n'obodo nri n'ebe a anyị bịara ka anyị si onwe anyị ndo sizia ndị ime ụlọ ya emetụta ndo na ha na-etu na anyị na-eji maka na odogwu apụ so na ihe anya na-agbapụrụ ndị nke ọwụwụ ihe ndị nke anụ a ụgbọelu ugbo na envelope awa na ụgbọ agbara ọghịga anya na-agbaji so anya ka anyị na-ebe na tebụl na o jiri anyị ụgwọ ọbụ na anyị ndị ewere anyị na-akwụnye abagị na nke etu afọ mbọchị Friday Nwogo ọzọ nwoke ibe na Mgbakwu yes Ọkanọt daalụ kedu ihe jikọ gị na ọzọ Chukwu kwadoro iji ọnụ anyị alụ ka wee bịa ya jikọ mụ na ya bụ na junior brother ya ka ọ tọọ direct mụ na ya dị ezigbo mma and tinyere na onye my mother tọrọ ka a na-anụ na onye my mother tọrọ ka a na-anụ na family so mụ na eze nwa mmadụ bụ ezigbo na mma so m wee sị ya na mma abịa tinyere na onye nze ibe m kedu akị na-eti ezinụlọ ebele na ebelebe bụ na Chineke ga-enyebe ogologo ibe dị otu a ama mmezi bikos na ọ bụrụ na ọ kago mana otu ọ bụla o siri a ga-ekele Chineke na-emezi ekpere na ụdị ife dị otu ama mmezi ọ ga-adịrịba na mma otu abakwala ozu aba ga-akwata ogologo ndụ arụsi ike ọmụ nwoke ọmụ nwaanyị ga-adị n'ezinụlọ a nọ ihe mkpu Bernard Nnọlị Mmemi na Tony Nnọlị Akamonye masị ka m weta akwa weta mmanya ụmụna onye ọbụla mana nna apụ ego na line gbasị m meelu unu transfer 200,000 yọtago so ihe nye m dị account number na mee the transfer 200,000 yọtago denu 200,000 anyị kpọ nwa Mmemi na Akamonye denu abataba na-edozi nwanne anyị nwoke nke Njika Nnọlị Babito the skipper nwanne Buffalo otu osisi esi pata o ji 50,000 abịa ụlọ ọnwụ abatazia n'ime ba na-edoziekwa be Sapri be Steven a na-edozie be Long John a na-edozie Emma a na-edozie Andrew a na-edozie na Sapi wigodeo ejikwa envelope wee na-abịakwa ụlọ ọnwụ daalụnụ biko ezinụlọ ndị be a na-edozie na ndị be nọ
Bernardo and the little Ozana Tony Nolly Akamoni and the book of Tipo and Rosa and the Sapin and Kedu ibe jikọ gị na-esi n'ụlọ? Unu erikekwa ndị ahụ. Okay. Na kene gị gọna ya abagi. Ikora. Ọtụrụzi. Ọzọ Chukwu kwadola n'ebe. Ọzọ Chukwu kwadola n'ebe. Ebe ọ bụla ọ nọ n'ọmụ na ndị ọgbọ ya kwatara ya ọfụma. Ọmụ na ndị ọgbọ ya kwasiri ya ike. Daalụ nọ. Mmadụ ara anyị ga-enye mmadụ anyị ọ ga-enye ike awara ya. Chọọ n'ije n'ụzọ. Galilee. How good about the kind of prayer? If there is one, I am
Thank you so much. From Enugu to one of the candidates are finished here. Ghana Batulu. Ghana Banya. I'll see about Ghana and Annie. I recognize because everyone Banya on the microphone now. Keme ka esi eme ka ọ wee dị mma n'ọrụ afọ mụ ebe ka nọ wee too ekelekwa m unu daalụ ịgba na-agba anyanwụ ọnsị egbe ka a na-ana n'iyi abụ m mgbe anwa a na-ene ya abụ m gị ọ bụrụ sọ many cried biko enwe ndị nọ n'iru anyị ọnọchi nze na nri biko ka anyị microphone dị ka igwe anyị okwu ọ dịkwa mba na ewere ya Ogologo kwadro mmanụ ka mgbede ndebe anyị je ụlọ biko all family ndị Bapofia from Mr. Patrick Ofia daalụrị nne ọ bụrụ ụzọ galụbalụ na-esi daalụ nụ God bless you.
Thank you.
n'ọnya. Ịchaka mmanwụ anyị kere gịrị na Odeje. Na o. Na. Ndị bọọdụ eki na-abata. Abaka anya na-arụ. Ndị bọọdụ eki nọ n'iru tebụl anyị kịta. N'uru ọjị ndị biko ka anyị nụ microphone. Good afternoon. I'm sorry for using the afternoon. Let's know your name. Okay, afam Oluchi Okike. Adu mo mbo ba go. Wanne nwoke ka na akwa. Ose Chikwado. One of Ure Kingdom. Akwa ya manare. Onye eziokwu, onye udo. Onye ibe na-abịara na-emegbu emegbu ọ na-eje agba ọgụ ya. Ọnọdụ mmadụ nọ n'ọnọdụ ọjọọ na-ewute. Sọsị ọ na-achọkwa dị na mma mmadụ. Ihe eme ka mmadụ benefit ya na-enwe aṅụrị. Short, ọ na-aka m na-esikwa okwu na onye udo ka ọnwụ ya onye a ọ mụrụ anyị ajịja. Anyị amararị na anyị anọ wee kwa ya ka o si wee dị anyị. Ọ by sudden. Anụrụ ọgbọ onubịa. Mana ọ dịgo ka ọ ya dị. We can't question God. Anyị amaghị Chukwu ajụjụ. Ịghọtago? Onye dị Chukwu mma ka ọ ga-eme. Afịa bụ oke Chukwu, okegolo oke nke etu Chukwu si wee kwuo. Oke onye ọbụla na-echie. Ọ sị na oke na-abọ mmadụ n'ụwa. Ọ bụọ na ndụ ọ bụọ n'ọnwụ. Mana ọ bụ n'oge aka mmadụ nwere n'ụwa. Mbọsị ọbịa na mbọsị ụna. Ọ gbogoro oke. Taa bụ mbọsị ụna ya. Taa ka a dịrị ya n'ala. Ka o jezuo ike na di ya. Kedu ebe ị na-agwa nwunye ya na ụmụ ya? M na-agwa nwunye ya na ụmụ ya bụ ha nwụkọ obi ha nwere ndidi na di ha nwụchara ọnwụ nwụọ na Chineke kuilu nwaka oyibo mmiri ọrigolo elu ọnya Chineke kugo nwaka oyibo elu gụnye mmiri ọya na-aṅụ Chineke wetara nwa mgbe mmadụ nọ n'afọ mmadụ bụ nwa ọ mara ihe ọya beti na ọmụ onye ọma ma nwoke ma nwaanyị a sị na Chiwu ọmụ onye ọya eke ma onye ọya eke amaghị ya ịghọtago anyị na-asị na Chineke ya ekpuchite ya ka ọkụkọ si ekpuchi ụka Chineke ya enye ya nkasiri obi ịghọtago dịka o nyelu ndị ajadu ndị ọzọ Okechukwu anwụchara ọnwụ nwụọ anyị ka anyị na-asị na oke ọdị anyị ya na-enebekwa anya mụ na ha o nwere ihe ha laki ịghọtago akịrị gị were anyị aba na-eti ka aba na-eti oke ọ bụ ahụ eze nwaanyị mmiri na-alụ akịrị gị anyị na-ekele unu na-asị unu na-eje Iya mezi nwanne n'obodo anyị nwa iya ma ekenekwa m iya mezi nwanne anyị kenele Iya mcheni bieze bịa anyị ọja gaa na gate Aka
mmadụ ka ọ gbalụ ọka ama m na onye nwere ọya na nchekwa onye tọrọ ụlọ anya na-etukwu ekene ọ dị ndị ọdị mma anya na-etukwu ekene ọsọ igbo ndụ na ana ọsọ igbo ndụ daalụ anyị na-anabata ndị be onye ma elu onye ị ga-afụ Larry, yeah. Community school. So by the way, no water every night. I will say, I hope I should go about that, and I will more I can again. But I have again. Kedu your position at this family? Can you go again other school? Okay. Kedu you wake up calling ambassador and born on? My way to provide. So, open my so, no, also, I do with the new graduate. I can everyone after one. So, you move my day. Why I'm not Darin na kene ge ai ma na eso ko won ne waka ko bu and even na me fe me o ge o te kris kwa ge manna ke di vi we ke gba mu nia no me na tubu ye me arusi ye me bi me me ka ko ko fu ni ba ne maka ma so lo ka ba ni yo na tubu se wa ya buche na wa no legacy and dear develop ke di vi we ke gba mu dear legacy develop sitane zo mo ba I can again. The Canada on as a valley. Amen. Basana bain an bazanya ba gina kan ne tigi noju. Abambo chibifa yo. Also go gamer. Also danger. Also na
Dara ekele gị. Ọzọ gburugburu. Maka na bebe tinyela ọnwụ nwanne be nwoke nwụrụ nọ. Ọzọ emesiri. Ọnwụ etoro amụtawara. Mana anyị akwụkwọ ahụ anyị ata ata. Ana na-asọzi ụlọ ka ha dịbe. Chineke bụ agbaghị ume. Mmadụ ya nwa maka ata ata ya. Daalụ. Anyị kere gị. Ọjọ́ ìlú jìdí èbùbọ̀. Ọgbọ́chí na mẹ́zẹ̀ àìsínú mọ́ náà nìrí nẹ́wọ́. Ọgbọ́chí na mẹ́zẹ̀ ọwọ́ nọ n'iru anyị. Ebiko. Ọgbọ́chí na mẹ́zẹ̀ abalutego àìsínú mọ́. Maazị ya ọ na-ekwubalị ya. Anyị maka ụmụ si eme. Daalụ nụrụ. Daalụ nụ. Karịzie unu. Ọjọ́ ìlú jìdí èbùbọ̀. Ọgbọ́n mi bẹ̀rẹ̀ pé Ọgba ndị Chinemeze na ndị ejiri egwu ahụ. Onye nwere ego ebe nwanne ya. Ai, não se desce, não.
n'aka ji nwanne ya ụka mbụ ji esi ọla anasị ya ọzọ ka dị ma ọ bụ ụzọ ya n'ebe biko ọgbọ ọdịnala ọfa ga-ebo mgba ọgbọ nribo bụfa ga-agba mgba iji wee kwanyelụ ọzọchi kwadoro ugwu ikpeazụ ya bụ otu esi eme ya ka emezuolu ya emekpọchala ya na-esi eme ọgbọ nribo ofu ọfa ya agba mgba ọdịnala apụtago ọdịnala apụtago biko sibokwu onye ọzọ sitokwu ọdịnala biko anyị chekwuru ofu onye ọdịnala ọzọ kpọtakwa onwe ya guruzo igbo kpọtakwa onwe ya guruzo igbo biko chenụnụ ka ndị ebo mgba apụta ọzọ bụ nwanne aka na-ekene igbo anyị na-achọ ndị ọgbọ ọdịnala ka egbo mgba agba ọdịnala biko ọda ịgbatabụrụ onwe onye ezugbo ịbụa ogbu ọdịnala aja elu dị ọdịnala ọzọ ka elu ịbụa wee bụ onye ahụ mgba ọ gaghị pozishọn ọhụma maka ndị emekọta esi n'owu akụ manwụli ya biko ọdịnala apụtago onye nche ọwa ọdịnala ngwa gbagotewe gbagote ọbụla ọdịnala ga-eme biko bịanụ gbo mgba ọ bụrụ na-agba na ọdịbò ofu na-agba arabụgwa ya na-anyụ nsị arabụgwa ya na-amụ mma ji onye na-anyụ nsị ọ bụrụ ọdịnala na-agba mgba ọdịbò ofu ọ gaghị ọdịnala ga ewu ga gbagote gụrụ gbo onwe onye unu ga-egbo ha egbo ọ bụrụ na-agba sorry sir, God bless you. Let them know. Okay, Gary, what now like you? Okay, we are now. Okay, I'm ready to money. Because you do a guy, Magara, Abigo I'm going to have a Chana Coco, Nana Coco, I'm going to kill a killing. If I have a man I'm going to watch here from afar. If you are not a wrestler, please stand by the side. Stand by the side. I just put a man in a poanya in a photo boy on Azubali. Now, watch and a quick on a banana. Ordinary because the brother couldn't bomba. Makeba have interlock. And I listen and ever rush to go to the nearest health facility. Thank you very much. Thank you very much. I don't think you. I was going to never. I was going to little on the table line. I don't think you. I don't think you are. Because there are tables to go. I was going on a table guitar. I'm going on a table. I don't think you because there are tables to go. You know what I'm doing? Hi, why up? Yeah. No, we're gonna be. Obia. Where is Bago? Okay, see me. Cabo Africa Wonder. America Wonder. This is Africa Wonder. We are doing it live and right here today. And the funeral ceremony of our late leadership of the Samuel. And it's happening live. That's the tradition of our great kingdom. I'll go to the because we need to turn a table.
ọnwa ndị na-eche na tebụl ọgba ife na-eche na tebụl biko na ntewa ozugbo ga ntewa ọdịkwa ọdịnala nakwa nsọ ọdịnala nakwa nsọ ọdị agha ha gụrụ aga na mụrụ ọbụla ire ya agara daalụ na ịhụ ode njinji biko ebe ọbụla maka ntewa ozugbo abụ m aka egbuchi ọnwa ọzọ aka egbuchi ọnwa na onwe ya nke nrịba anyị aka egbuchi ọnwa anyị na-ekele anyị esi n'ile ndị ife mbụ ọzọ mbume hey fọdụ nwere mmadụ the dog Gwenke Mali Odekwene Edemonne Osimo Ike dedike ndị ụmụ mbe ndị ka Eric ndị bụ ndị ọgbọ Ifeanyi anyị ji maka onye otu anyị bụrụkwa emeritus chairman na Agata ndị Sumani bụ onye anyị ji eme ọnụ n'Ifeanyi bụ chief Ifeanyi Okonkwo Edoji ọnọdụ a ga-agụ egwu n'ori na onweghị anyị okwu ọba ndị mmadụ ekwuchebere ebe ọ na-ọfụla onye Ifeanyi ọ na-aka ṅụrụ anyị maka na ọ ma na anyị bụ ezigbo ihe wee bata na bepa Eric Okonkwo ebe ọ nọ na wee fụ anyị ọ na-enwe aṅụrị anyị welu n'ụbọchị tata ọsọ ode njiji wee sị anyị bịa nọnyere ya nwanne enyi o ji eme ọnụ anyị arụgokwe wee jewara anyị wee na-ebe wee sị na onwere ihe ọzọ anyị agụ ya maka na ọ bụrụ anyị ya agwa Chineke etu esi wee were ihe okenye n'ihe anyị emebe wee bịa na-eti ya aka n'obi si ya ebe ka ọ ya ebe ya delu n'ọchukwu weta chukwu welukwere mana ihe anyị na-agwa unu na ihe mere unu mere anyị biko na-ewe n'iwe o nwere ihe anyị kwekọrịtara anyị ga-eti onwe anyị aka n'obi nke nụwawụ nnukwu mmanya dị na ya nke nụwawụ nwa obere ihe anyị tinye wee manye ya aka n'ukwu wee na-asị na anyị adịla ụlọ Gwenke Mali
ọzọ ya ngwa biko ka anyị metọpụ ya Afa m bụ Nwada Chinelo Adaọra Okonkwo Anayo. Kedu ihe jikọrọ gị na Ọzọchukwu kwadoro? Ọzọchukwu kwadoro bụ nwa izizi n'afọ na ya bụ ọkpala anyị n'ụma bụ Latin na nwaanyị. Kedu ihe ike igwe abalị a ka ịdị mmadụ ọhụrụ? Amamebe m na-ebido Ọzọchukwu kwadoro gbezote mmadụ ka nsogbu egwu na tribut ịbụrụ nwanne ma ọ bụrụ onye ọzọ ịkọsịala iwe na-ebu ya n'isi ihe ọbụla egwala ya ana ọ bụ onye udo ọ naghị achọ okwu ọ na-ala ike ihe niile nke ọ na-agala ya ka ọ na-agakwala onye ọzọ Ọzọchukwu bụ mmadụ ịzụte mmadụ a sị m ụwa tụ ụwa ya ọ ga-akpọkọ nwanne m ga-akpọkọ nwanne ya a ma ekele Chukwu n'isi na ndụ nke obi ọ gbapụtara ebe ụmụnne ya azụ special ama asị na ihe na-abịa mpa m bikos na ọ dị mfọ ma ọfụma mpa m ka ọgwụ bikos since mpa m jiri nwụcha nke nọ sekọndịrị skuul Ọzọchukwu kwadoro ka anyị jiri eme mpa ọ ya nụpụrụ anyị ọ ga-ekwe ka anya mmiri ọfọ anya mmiri ihe ọ na-ekwado ọ ya ederi ịdịkwa fọt ọ ga-akọrịta ọ bụ ezite mmadụ Kedu achọrọnsị ị na-enye anyị na ezinụlọ ya ọ lapụ ụmụ ya ọ lapụ ma nwunye ya na ihe a nwunye ya na-eti anya? otu nwa ọ lapụrụ ụmụazị kapụpụ bikos na ofu ọbara ofu mmiri ka na-asụ n'ofu ite a na-asị na Chineke nna arụ isi ike n'udo ma ụmụ ya nụma ama regret na mpapa anyị ga-elekọta ụmụazị anyị ka ụmụnne m ga-elekọtakwa dịka ka m na-asị Chineke ya biko nye anụ ya na anya ọ bụrụ na ike nke aka anyị mana anyị na-echukwa ọ ga-ada otu ahụ anyị si Kedu ebe a na-echi? obele bụ